Felicia Arachi enweghị nọ n'ikiri nke azụ ike na ndokwa ka ọ nọ Nairobi ga-ekuri ya nye ihe gị gọwa ụkwa mbute n'ọnwụ na ndụ mee ka ọ nwere ọkụ nke ihu ihe eji ebe n'eluigwe anyị ndị na-achị ebe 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 ebe. Bye bye, Jane Mama. Enyi Gabella, Mama di Mama, Jane Mama. Bye bye. Love you. Pray for us. Felicia Arachi onye ka iri ọnụ dị nwa anyị Jesu Kristo onye kwuru sị nwa onwe mbụ mbilite n'ọnwụ na ndụ onye ọbụla nke kwere na m ọbụla dị na asị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ onye ọbụla nke dị ndụ nke kwukwa na m ọ gaghị anwụ ma ọrụ iwu mgbe ebi ebi dị mmenụ m ịgbara anya mmiri ihe ọnwụ Lazarus kasị anyị obi ma hichaa anya mmiri anyị arịọ gị Kristi ịkpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ nye nwanne anyị na nne anyị Felicia ndụ ebi ebi arịọ gị Kristi ikwere onye ohi nke jegharị mkpa iru na paradaịs biko nabata nwanne anyị na nne anyị Felicia na aṅụrị nke igwe arịọ gị Kristi eji mmeri baptizim wee sachaa nwanne anyị na nne anyị Felicia werekwa mmanụ nsọ kwa anyị ume ka ịgba ọta n'otu ndị nsọ gị arịọ gị Kristi eji ori nsọ nke ahụ gị n'ọbara gị wee zụọ nwanne anyị na nne anyị Felicia ka inye ya oche na nnukwu ori nke alaeze gị arịọ gị Kristi anyị nọ n'uru n'ihi ọnwụ nwanne anyị na nne anyị Felicia ka ijiri okwukwe na olileanya nke ndụ ebi ebi kasị anyị obi arịọ gị Kristi ka anyị arịọ onye nwe anyị ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka ị meere nwanne anyị na nne anyị Felicia nke mbụ nwa odibo ọ nwere obi ime ihe bụ uche gị ekwela ka ọ daba n'ahụ dịrị mmehie ya nke abụọ mgbe nwa odibo bi n'ụwa eziokwu bụ ihe jikọọ ya na ndị niile kwere mee ka ebere gị sikwa otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ anyị na-arịọ gị nke a site na Kristi onyenwe anyị biko Chukwu anyị na-arịọ gị ebe anyị na-afagharị maka ọnwụ nke nwa odibo na nne anyị Felicia ka anyị na-echeta mgbe niile na ụbọchị ọnwụ ka anyị na-abịawanye nso biko nye anyị grasị a iji na-akwado maka ụbọchị ikpeazụ ahụ si na ndị na-ebi ndị dị mma mgbe niile ka ọnwụ mberede na ọnwa akwadoghị akwado ghara ikwu anyị kama ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọ bụla ịkpọrọ anyị ka anyị nwee ike iso ma anyị na-anyụrụ ebe site na Kristo nwe anyị maka mama anyị nwụrụ anwụ ka Maria nne nke Chukwu nne dịkasịrị obi ebere onye ntazi obi dị na-eru uju anyị n'aka nwa ya mkpụrụ obi nke nwa odibo ya na nne anyị bụ Felicia Arachi onye nke a kwuru na ụwa nka ka o si na ekpere nke ya dịka nne nwee ike iru ọsọ ọsọ n'ụlọ obibi ahụ ọ na-atụ anya n'eluigwe biri na ya ebe Well,
in sure and certain hope of the resurrection to eternity. Through our Lord Jesus Christ, who shall change our lives. To draw for a coach, give me a came checking the water case. Getting girls with thick running all the girls more focus. Tito, the man, also. Can't look at Felicia, can't look at the point of Gaga. Can't look at us looking at the pan. The girl may call you a baby. Probably not John Louis. I don't know. I jump on the Tabanava. I read and we see I cannot tell Raja, we were also Takrin and I go free. I young and make it so okay, Panina, surprise. Can you matari taking on the padlock? To the end, I'll be anyị gbakọbara igosi ịhụnanya anyị nwere n'ebe ya na ezinụlọ ya nọ. Anyị na-arịọ gị ezigbo Mary ihe gba nwa gị Kristi maka onye anyị nke a ka oge ịta akwụkwọ ya na Pọkatri ma ọ bụrụ na o nwere dị nkenke. O si anyị ebe ekpere na-arụkwa ọrụ oge ọ nọ n'ụwa. Ugbu a ka ya nata ngwa ọrụ dịrị àjà niile ọ chụrụ. Kasị ezinụlọ ya nuru ha kwalite nwa anyị n'ọnwụ nke a ka anyị were kawanye mma n'ụzọ ndụ anyị ka anyị niile were tosi dịkọ n'otu n'eluigwe ebe ebe. Nye ya ezumike dị ebe ebe o dị nwe n'ọnụ. Nye ya ezumike dị ebe ebe o dị nwe n'ọnụ. Nye ya ezumike dị ebe ebe o dị nwe n'ọnụ. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Ka mkpụrụ obi Mama Felicia, ka mkpụrụ obi niile kwere n'ụgara anya. Amen. N'afọ a. Support with a gentle hand and a kind heart. Oh, my grandma, you were a lover of God. Grandma, you taught us love, patience and endurance, a source of our progress, a strong pillar. You led by example. You were a prayer warrior. You loved us so much that you had this legacy of love. A love that touched beyond our family, our lives. We will never forget. We will always miss you. Grandma, may your spirit and strength live in each and every one of us. Grandma, as you go, oh Lord, may you and all those faithfully departed, along with the host of angels, keep watching over us. Rest in peace, Grandma. We will never forget you. We always love you forever.
your beloved grandchildren. Thank you. Oh Maria, to me an enjoy. Oh, the one I'm just so crazy. Oh, fly near room cage. na nwa na manso udo telunu. Jerusalem, everybody begins to na megalemo ezituku megalo zantondo megalo zan Jerusalem, everybody begins to Mirinezo ona mamo amuna cha ona chamo ebenege ito ahagi na diga hapo na megalemo ezituku Jerusalem, everybody begins to na megemo ezituku Jerusalem, mgbe nne kwere gị ukwe ekwesị nọrọ n'ọgba aghara n'ihi ya na-ata m ahụhụ ebe m tinye n'ọkụchapụ m nna meghere m ezituku meghere m ụzọ ndụndụ meghere m ụzọ Jerusalem ebe obibi dị nsọ Jesu meghere m ezituku meghere m ụzọ ndụ ezituku meghere m ụzọ Jerusalem ebe obibi dị nsọ Jerusalem,
Oh
ndị ezinụlọ ebe Arachie na ndị ụmụnna na ikwu na ibe ndị kwaya bịa n'iru unu. Enyi bụ onye kwaya mbụ bụrụ nnukwu nne ndị Adasi Regional Choir ịbụọ. So kwaya nọ ebe a kịta dị ịtọ bido n'elu gbadatago n'ala otu ọnọdụ anyị si dị. Anyị si ka anyị bịa kelee unu. Anụrụ m ife onye ezinụlọ kelere ekele n'ụlọ ụka kwuru. Ọ sị na ọnwụ mama ya bụ ọnwụ uru na ọnwụ aṅụrị, ọnwụ oriri na ọṅụṅụ. Ụdị nghọta dị otu ahụ malụ mma rinne. Ọ eziokwu na mmadụ nwụrụ, mana o nwere ibe bụ na ụkwa gburu oge ya wee daa. Na anyị ma na enyi gbara mbọ ya na di ya zụọ ụmụ ya ọfụma, ụmụ ya na-emewe ọfụma. Anyị na-ayọkwazi unu ka unu nwa bụ ụmụ azụrụ ọfụma, gbakwazi mbọ zụọ ndị unu mụtara ọfụma ka e wee mere ọfụma na-aga. Mgbe a ga-emecha akwamozu, ọ ga-eme ka unu na-adịkọwanye n'otu, wetewanyere unu aga n'iru, adị mma nke ahụ na nke mkpụrụ obi site na Kristi dị ịhụnanya. Before nchezo ụmụ enyi bụ nne ndị kwaya Adasi Region, unu ọkịta agbacha izu mgbe enyekwa anyị onye ọzọ ya nọchi anya. Ama na ndị ruru ịbụ nne ndị kwaya juru eju na ngwurube Arachie. So unu gba mbọ na-enyekwa anyị onye ga-anọchiri anyị anya mama anyị, onye ga-abụkwa nne ndị kwaya Adasi Region. Dịka o si bụrụ ome anyị na Adasi Regional Choir, nke a bụ akwa anyị na-ekugbe onye otu anyị ya na ego dị ebe a na anyị ele anyị si eme na mmanya anụma dị ebe a. Nke a bụ maka Adasi Regional Choir. Anyị agbalatakwazie n'ogo nke Adasi Dinari dịka o si dị n'ome anyị. Ego dị ebe a bụ Adasi Dinari. Nke a bụ ego eji ekwu masị. A ga-eji kumas n'afọ Adasi Dinari Choir maka nne anyị. Agbalatakwazie na St. Joseph the Worker Parish bụ ebe nne anyị furu tolite wee gbazie mpara ka gbagobe. Nke a bụ akwa anyị na-ekube onye otu anyị na mmanya dị ebe a, ya na mmanya dị ebe a n'ogo nke St. Joseph the Worker Parish. So n'otu a ka anyị si eme ya n'ebe onye kwaya ọbụla zuru ezu nọ. Mana ọ bụrụ na Chukwu jinyere anyị mgbe ha bara anyị ọkụ, ha ga-ele anyị na ndụ were oke ọnụ ma kpọọ anyị ọkụ. Thank you. Through Mary our mother, through Mary our mother, through Mary our mother, we succeed. Because Diva Arachie, the Punilu, CWO, St. Joseph the Worker Parish. I believe Great. 1 or 2 words. Makana, Nai, Felicia Arachie, Uba Otopolani, so I went and see I
Claudia ndokwa ka Felisa zilike na ndokwa ka Claudia zilike na ndokwa ka Claudia ka Claudia kwa ngara ya bi anya bu ka di kan wa di dai every Tuesday, 4.5 o'clock, Jesus Christ, Thank you, thank you. Maybe Brian,
make a presentation. On behalf of my brothers, Barrister and Mrs. Peter Ebunilo, on behalf of my brother, Chief Karen, and one of my brother Ebunilo, I think I'm going to have a better now than the rest of them. Now, come on over. Ebunilo family, Comrade Obi Ebunilo, Second Vice President General, Barrister Peter Ebunilo, and Chief Karen Ebunilo. Thank you very much. Bill Akunde and family. Yes. Bill Akunde and family. And that's why I'm saying I never said that is such a good hour. I can never say it's so good. Because Putelu Mayandoka, Putelu Nindoka, this and Joseph Food, we are not No. Yeah. No. Thank you very much. That's too much. Thank you very much. Thank you. High Chief Nestor is a friend. The blessed is a less. Obi Gwan Yochan. I like to go family. No more Kala Obia. The family now, the different men, all the people are the prayer, just of the prayer, and they're working. I don't know, some man, thank you. Thank you. Family. I put a chair to the two when I went there. I got a founder, was like a likeness to a man. Yes, ACU Lagos branch, all the members who are going to table. I got a Sandy Ben, thank you.
Yes,